You are welcome back to Igbo number counting. Today, we are covering numbers 401 to 500. But if you have not perfected numbers 1 to 400, you never need to worry. Just go into the description box of this video. There you will find links to videos covering numbers 1 to 400. Get used to that, master and perfect it, and come back to this video. So let's go to class without wasting your time. I am the Igbo tutor, Onye Nkuzi Igbo. You're welcome to class. Now let's continue our counting from where we stopped last time. Today we're beginning with number 401. This is nari ano na otu. In case you've not watched our video before, nari means 100, ano is 3, na means and, then otu is 1. So this is literally 100 in 4 places and 1. Nari ano na otu. Let's go on. What is 402? This is nari ano na abuo. 402. 403 is nari ano na ato. 403. 404 is nari ano na ano. 404. 405 is nari ano na ise. Let's go on to another page. 406 is nari ano na isi. 406. 407 nari ano na asa. 407. 408 nari ano na asato. 408. 409 nari ano na itolu. 409. 410 is nari ano na iri. 410. We proceed to the next page. We have 411. This means nari ano iri na otu. Pay attention to this. Nari ano, 400. 100 in 4 places. 400. Iri is 10 na otu, which is 10 and 1, 11. 411. We'll move on now to 412. This is nari ano iri na abuo. 412. 413 is nari ano iri na ato. 413. 414 nari ano iri na ano. 414. 415 is nari ano iri na ise. 415. We proceed to the next page and we have 416 nari ano iri na isi. 416. 417 nari ano iri na asa. 417. 418 nari ano iri na asato. That is 418. 419 nari ano iri na itolu. 419. While 420 is nari ano na iri abuo. Nari ano 400 and na iri 10 in 2 places. Iri abuo. Move on to the next page, and the first number here is 421, which is nari ano iri abuo na otu. 422 is nari ano iri abuo na abuo. 422. 423 is nari ano iri abuo na ato. 423. 424 nari ano iri abuo na ano. 424. 425 nari ano iri abuo na ise. We are still going in the series of 20. 426 nari ano iri abuo na isi. 426. 427 nari ano iri abuo na asa. 427. 428 nari ano iri abuo na asato. 429 is nari ano iri abuo na itolu. 429. And then 430 nari ano na iri ato. Nari ano
100 in 4 places, 400, and na, iri, 10 in 3 places, iri, ato. We proceed to the next page. And the first number here is 431. We are in the series of 30 now, so pay attention. Nare, ano, iri, ato, 30s, iri, ato, then na, and otu, 1. 430 and 1. Move on now to this series, 432. Nare, ano, iri, ato, na, abụọ. 432. 433 is nare, ano, iri, ato, na, ato. 434 is nare, ano, iri, ato, na, ano. 434. 435 nare, ano, iri, ato, na, ise. Nare, ano, iri, ato, na, ise. 435. We proceed to the next page. We have 436 nare, ano, iri, ato, na, isi. 436. 437 nare, ano, iri, ato, na, asa. 437. 438 nare, ano, iri, ato, na, asato. 438. 439 nare, ano, iri, ato, na, itoolu. 439. We have 440 nare, ano, na, iri, ano. 410 in 4 places, iri, ano. Let's proceed in the series of 40 now. 441. What is that? Nare, ano, iri, ano, na, otu. 441. 442. Nare, ano, iri, ano, na, abụọ. Nare, ano, iri, ano, na, abụọ. 443. Nare, ano, iri, ano, na, atọ. 444. Nare, ano, iri, ano, na, ano. That is 444. 445. Nare, ano, iri, ano, na, ise. 404. Are you aware that we have reduced most of our videos to ebooks with the aim of giving you material to fall back on and also help you to learn faster even in the absence of your teacher or even when you are offline? These books are unique in the sense that they come with text, pictures, and audio which are downloadable. So with these, you have your teacher always with you. How do you get these books? Very simple. Dive into the description box of this video. You will see a link to our bookshop. You can also check our channel description. You will see a link to our bookshop. Click on the link and you will land in our bookshop where you have varieties of books that are simplified and unique, and they will surely help you to learn faster. So hit on any of them and buy today, and you'll be glad you did. Let's go on with this lesson. 45. 446 is nare, ano, iri, ano, na, isii. 447 nare, ano, iri, ano, na, asaa. You can see that everything is maintained here except the ending numbers here. 448 nare, ano, iri, ano, na, asato. 448. 449 nare, ano, iri, ano, na, itoolu. And then 450 is nare, ano, nare, ano, na, iri, ise. Sorry. Nare, ano, na, iri, ise. 400 and iri, 10 in 5 places, ise, 10 in 5. That is 50. Let's proceed in the series of 50 now. We have 451. Nare, ano, iri, ise, na, otu. 451. 452 is nare, ano, iri, ise, na, abụọ. 452. 453 nare, ano, iri, ise, na, atọ. Nare, ano, iri, ise, na, atọ. Move to 454. Nare, ano, iri, ise, na, ano. Then 455. Nare, ano, iri, ise, na, ise. 455. Next page, beginning with 456. That is nare, ano, iri, ise, na, isii. Nare, ano, iri, ise, na, isii. 457. Nare, ano, iri, ise, na, asaa. 457. 458. Nare, ano, iri, ise, na, asato. 458. 459. Nare, ano,
iri ise na itoolu, and then 450, narị anọ na iri isii. Narị anọ, of course, you know, is 400, and iri 10 in 6 places, 60, iri isii. Let's go in the series of 60 now. 461, that is narị anọ iri isii na otu. 462, narị anọ iri isii na abụọ. 463 is narị anọ iri isii na atọ. 463. 464, narị anọ iri isii na anọ. 464. 465, narị anọ iri isii na ise. Narị anọ iri isii na ise. 465. We proceed with 466, narị anọ iri isii na isii. That is 466. Then 467 is narị anọ iri isii na asaa. 467. 468, narị anọ iri isii na asatọ. 468. 469, narị anọ iri isii na itoolu. 469. 470, narị anọ iri isii. Okay, narị anọ na iri asaa. This is 470. Narị anọ na iri asaa. 410 in 7 places, iri asaa. We proceed in 70 series, and the first one is 471. Narị anọ iri asaa na otu. 471. 472, narị anọ iri asaa na abụọ. 472. 473, narị anọ iri asaa na atọ. 473. 474, narị anọ iri asaa na anọ. 474. 475, narị anọ iri asaa na ise. Narị anọ iri asaa na ise. We proceed to the next page, beginning with 476, and this is narị anọ iri asaa na isii. 476. 477, narị anọ iri asaa na asaa. Then 478 is narị anọ iri asaa na asatọ. 478, narị anọ iri asaa na asatọ. 479, narị anọ iri asaa na itoolu. 479. We now have 480, narị anọ na iri asatọ. 410 in 8 places, iri asatọ. We proceed in the 80 series, and we have 481, narị anọ iri asatọ na otu. 482 is narị anọ iri asatọ na abụọ. 482. 483, narị anọ iri asatọ na atọ. 483. 484 is narị anọ iri asatọ na anọ. 484. 485 is narị anọ iri asatọ na ise. 485. Next page, beginning with 486, and that is narị anọ iri asatọ na isii. 486. 487, narị anọ iri asatọ na asaa. 487. 488, narị anọ iri asatọ na asatọ. 488. 489, narị anọ iri asatọ na itoolu. Narị anọ iri asatọ na itoolu. 489. Then we have 490, narị anọ na iri itoolu. 400 in 4 places, 400, and na iri 10 in 9 places, iri itoolu. That's 90. Move on in the 90 series. 491, narị anọ iri itoolu na otu. 491. 492, narị anọ iri itoolu na abụọ.
492 493 narị anọ iri itoolu na atọ 493 494 narị anọ iri itoolu na anọ 494 495 narị anọ iri itoolu na ise 495. Moving to the last page, 496 is narị anọ iri itoolu na isii 496 497 narị anọ iri itoolu na asaa 497 498 narị anọ iri itoolu na asatọ 498 499 narị anọ iri itoolu na itoolu 499. Finally, 500 narị ise 100 in 5 places narị ise. Thank you for learning with us and staying up to this moment. We appreciate, and then we hope you continue with this until you master it perfectly. On the screen are few videos we selected which we think will be very helpful to you. Click on either of them, watch now, and thank us later. Thank you for being with us. See you in the next video. We love you.